unu n'anya kịta na-ahụ na ebe a bụ ebe na-ekwobu ekwo oge ọbụla. Ebe a ka a na-akpọ Njenje. Njenje dị na Sata dị na Enugu steeti. N'anya ugbu a ịhụ na ụlọ ahịa mechichara emechi. N'anya kịta ịhụ na ụlọ ahịa mechichara emechi n'ihi egwu ya bụ sitatom nke ndị na-azọ nwere onwe bụ IPOB kpọrọ mere ebe a ji tọgbọziarụ chakoo. Ebe unu na-ahụ n'ihu kịta bụ ebe a na-akpọ Njenje bus stop. Ọ bụrụ ụbọchị nkịtị ya bụ ebe na-ekwo ekwo nke bụ na onye ọbụla maara Enugu ọfụma mana ebe a sokene n'ebe a na-akpọ the heart of Enugu steeti. Ị na-anya ịhụ na ndị ọkwọ ụgbọala na-apụtakwa mana ha na-apụta nwayọọ nwayọọ. Ha ehighị nne wee na-apụta. Anyị ga-akpọkene ya egwu. Ị na-anya n'ihu gị kịta ị ga-ahụ ụlọ ahịa ndị mmadụ niile gbachichara agbachi. Onweghị onye gbapere agbape ebe a. Ị na-anya kịta n'ihu gị ị ga-ahụ ụlọ ahịa ndị mmadụ nọ na Njenje bus stop ebe a. Onwe nke kpọpere akpọpe ebe a nkwụ kịta. Na ụbọchị nkịtị enweghị ike ikwu nwa ebe a nụwa. Ọ bụrụ ndị mmadụ na-ekwogharị mana ị na-anya ịhụ na ndị mmadụ agbakpuchala n'ime ụlọ ha n'ihi egwu. Ọ n'Ogwi Road dị na Enugu steeti ka anyị nọ tata wee na-egosi unu ka ya bụ ihe bụ oku ndị na-azọ nwere onwe akpọrọ IPOB kpọrọ tata. Ọ bụ ka o si aga n'Enugu steeti ka anyị na-egosi unu ugbu a. Dị mma ozi unu na-ezita na-eru anyị aka. Nwantịntị oge anyị ga-agụpụtawa ozi unu na-ezitegasịrị anyị. Ma onye na-ajụ kedu steeti anyị nọ na kịta, ọ Enugu steeti ka anyị nọ. Ebe a kịta bụ ebe a na-akpọ Artisan dị na Ogwi Road na Enugu steeti. Ebe a na-ere mmanụ ụgbọala bụ ebe na-adị na-ekwo ekwo ụbọchị nkịtị. Ebe a niile bụ ebe gbachigasịrị agbachi. Ụfọdụ ebe ka ndị uwe ojii kwugasịkwa na-ene anya na o nwere ihe ga-adị ka ndị mmadụ ịpụta mee ọgba aghara. Ndị uwe ojii nọkwa na ya bụ Artisan dị na Enugu steeti wee na-egosi ka ya bụ ihe si wee na-aga. Ebe anyị na-achọ ka anyị gosi unu ugbu a bụ na ebe a na-akpọ Artisan Market, Old Artisan Market. Ya bụ ahịa bụ kene ahịa nke atọ kacha buo ibu n'Enugu. Ahịa nke mbụ buru ibu bụ Main Market Enugu. Nke abụọ bụ Aria Market nke a na-akpọ New Market n'Enugu. Enwetazie nke atọ a na-akpọ ahịa Old Artisan Market dị n'Enugu. Ya ka anyị na-abata ugbu a. Ị na-anya kịta ịhụ na ndị niile na-ere ihe na ogologo Old Artisan a onweghị nke kpọpere akpọpe.
ọ dị mma IPOB Igbo unu ahụnanụ ka ya bụ ihe si wee na-aga ebe anụnwa kịta bụ ebe a na-akpọ Old Artisan Market dị na Enugu steeti. Ọ tọgbọrọ chako ma ofu mkpụrụ onye abịaghị ahịa tata. Neke n'anya ihe abụ na ahịa ndị mmadụ. Ọ dị mma gị bụ onye na-asa anyị kpachara anya. Ekenere m gị. Ọ Chukwu na-edu mmadụ. Ka m si gbunu n'ebe a bụ Old Artisan Market dị n'Enugu. Old Artisan Market a ị na-anya kịta efu na ndị mmadụ kpọchigasịrị ahịa ha niile kpamkpam. Pascal ọ dị mma. Ya bụ ihe i kwuru bụ eziokwu. Ụzọ adịghị mma. O sokwa na otu anụnwunu na-ahụ ihe anụnwa ka anyị mara ma gọọmenti a ga-arụzi ụzọ ime ahịa anụnwa bụ Artisan Market, Old Artisan Market dị n'Enugu. Ị mara ahịa nke ọma, ị mara na ebe a kịta bụ ebe a na-akpọ salad line. Ndị salad na-anọ na-eregasị ihe. Ebe nke a bụ ebe ndị tomato na-anọ. Mana ofu mkpụrụ onye anọghị n'ahịa anụnwa. Owebiri ya bụ ka anyị si na-egosi unu maka sit at home. Ndị otu na-azọ nnwere onwe nke akpọrọ IPOB guzobere tata bụ Mọnde, ọnwa Ọgọst dị na ụbọchị 9. Ọ dị mma. Ana m afụ ajụjụ unu na-ajụ. Emilod isi nọọsụ Ghost Market. Ọ dị mma. Maka gị bụ onye batara ugbu a na-esonye anyị na-ajụ kedu ebe anyị nọ. Ebe anyị nọ kịta bụ na Old Artisan Market dị n'Enugu steeti. Ma aka nni o ma aka ekpe o, ndị niile na-azụ ahịa n'ahịa kpọchigbadoro ụlọ ahịa ha. Onweghị onye pụtara ahịa tata. Ebe anyị na-agbada kịta maka ndị maara Old Artisan ọfụma bụ ebe a na-akpọ ọdụ ọkụkọ. Ọdụ ọkụkọ anụnwa na-abụ ebe ụmụ ikorobịa karịrị 1,000 na-anọ na-emechara ndị mmadụ ọkụkọ. Mana ị na-anya ugbu a hụ na nyaba ahịa mechisiri emechi. Nwe onye na-ajụ kedu ndị uwe ojii. Dịka mgbe anyị bidoro ihe onyonyo anụ, anyị hụkwara ọtụtụ ndị uwe ojii n'ụzọ ebe ha na-agagharịkwa. Ọ na BBC News Igbo ka unu nọ n'ụtụtụ a ebe anyị na-ewetara unu ka sit at home nke ndị na-azọ nnwere onwe a na-akpọ IPOB guzobere n'Enugu. Anyị ga na-ewetara unu ka ya bụ ihe si were na-aga. Ebe anyị ka n'obodo ugbu a bụ na Artisan Market dị n'Enugu steeti. Ihe unu na-ahụ ugbu a bụ ebe a na-edobegasị ọkụkọ. Ebe a na-edobegasị ọkụkọ. Ọ bụrụ na mgbasị nkịtị unu ga-ahụ na ndị niile na-ere ọkụkọ na-ejupụta ebe anụnwa.
mana anyị na-anya kịta efu na nwa eze onye n'ebe a. Ọtụtụ ndị na-asị ọba egwu anyị enweghị ike ịkọwanwu ma ọba egwu ma ọkwanụ na ha ji obi ha wee kpọchigesie ụlọ ahịa ha iji wee rube isi na ya bụ ihe ndị IPOB kwuru. Ebe a kịta bụ ebe a na-anọ egbu ewu. Ndị na-egbu ewu na-eju ebe a niile na-egbu ewu kwa mgbe mana ị na-anya taata ịfụ na ha anọghị na ya, ha kpọchichere akpọchi. Ebe anyị bataziri ugbu a bụkwa na kwọtas dịkwa nso n'Obi Road ahụ. Inekwa anya ịfụ na ndị niile n'ebe a kpọchichere, ma ebe a na-ere ewu kpọchichere akpọchi. Ị na-anya kịta ifucha ewu ndị mmadụ na-abụ hapụta na artisan ha egoro egboru ha ewu, ya bụ ebe kpọchiri akpọchi. Igbo anyị gosiri unu ka anya bụ sit at home, ya nọdụ kene n'ụlọ nke ndị na-azọ nwere onwe ha a na-akpọ IPOB guzobere n'ụbọchị taata ka o si wee na-aga n'Enugu steeti. Ebe anyị gosiri unu bụ ahịa nke ịtọ kacha buo ibu n'Enugu a na-akpọ Old Artisan Market. Anyị bara n'ime ya ugbu a, unu hụkwanụ na onweghị onye pụtara nọ. Anyị agagokwa ebe a na-akpọ Obi Road wee gosikwa ka ya bụ ihe si aga. Ọ dị mma, anyị ga-agakwa ebe ndị ọzọ gosichakwa unu na Enugu tọgbọrọ chakoo. Ọ bụ eziokwu na ndị mmadụ na-agagharị, mana ọ dị nwantịntị ndị mmadụ nọkele n'ụlọ ha iji rube isi na ya bụ sita.